ezi mkpụrụ obi anaghị anwụ anwụ kama na ọ na-adọkpụta ndị mmadụ ịbịakọta ọnụ wee cheta ya bụ mkpụrụ obi nke dị ire dịka ọ gasịrị afọ 20 na agara n'ihu wee mee mmemme ịtụ mma nke ncheta Chief Benjamin Moneke. Emume a bụ nke a na-ewe nwe ofe nro dọkpụtara ndị mmadụ si mpaghara dị iche iche ka anyị sonyere Chukwuemeka ma ọ dịlị maka akụkọ ahụ n'uju. Ma chetakwa ọnwụ Maazị Moneke lagoro mmụọ bụ nke emere n'ụlọ ụka ndị St. Michael's and All Angels dị na Nri. Onye nọ n'isi ya bụ ụka bụ Venerable Azubike Ugoha nke si Diocese Ivo dị na Rivers State were bịa kelere Chineke maka ezigbo ndụ ya bụ Maazị Moneke biri n'ụwa ya nakwazi mbọ niile ọ gbara ịhụ na ya bụ ụlọ ụka guzobere ma guzosi ike. Ọ gwakwazịrị ndị na-eso ụzọ Jizọs Kraịst ka ha gbaa mbọ bie ezigbo ndụ n'ụwa nke a ga-eji were na-echeta ha mgbe ha lagoro mmụọ. N'okwu nke ya, ụmụ ya abụọ bụ Gladys Moneke nakwazi ọkammụta Chinelo Ugwu gosipụtara obi aṅụrị ha na nna ha bụ onye lagoro mmụọ biri ezigbo ndụ n'ụwa ma metụtakwa ndụ ọtụtụ ndị mmadụ ma bụrụkwazie onye gbara mbọ hụ na eguzobere ụlọ akwụkwọ ebe ụmụ nwaanyị ga na-agụ akwụkwọ na ya bụ Nri ma bụrụkwa onye izizi zọpụtara nwaanyị amara dịka onye ọkaikpe na ya bụ obodo. Ha kwukwazịrị nkwa na ha ga-aga n'iru na-eso nzọmụkwụ nna ha n'ihe niile ha na-eme. N'aka nke ya, onye isi ụlọ ọrụ mgbasa ozi Anambra Broadcasting Service bụ Maazị Christopher Molokwu, onye Maazị Eze Ọnwụnji nọchitere anya ya, toro ya bụ Maazị Moneke lagoro mmụọ maka ezigbo ndụ o biri n'ụwa ya nakwazi ịhụ na ya bụ ụlọ ụka bụ nke guzosiri ike ma mee ka a mara na ụdị ihe a o mere ga-agba ndị ọzọ ume ka ha wee na-eme ụdị ihe dị otu a. Site na Nri, abụ m Chukwuemeka ma ọ dịlị m.